2025 ndị otu Kraist na ebe dịgasị iche iche ji ekpere na abụ n'ụka akara wee nabata ya n'ebe a nọ wee kene Chineke maka inye onye ọbụla ohere ịbanyekwa n'afọ 2025. Onye ọlụ anyị na-eweta maka ihe okpukpe Chinelo ọnwụ zuru ike gara n'ụfọdụ ụlọ ụka dịgasị iche iche ma wetara anyị ozi aka isonyelie. Ụlọ ụka niile anyị gara, ndị ụlọ ụka ahụ nọ n'obi aṅụrị na-eto Chineke maka amara na obi ebere nke dubatara ha n'afọ a, wee na-enwekwa olileanya na afọ ọhụrụ a ga-ebute ngọzi karịrị afọ gara aga. Ha yọrọ Chineke maka ihe ha na-atụwa anya ya n'afọ ọhụrụ a, ma yọkwa ya ka ọ kwụsị mpụ niile na-eme n'obodo anyị. N'ụlọ ụka St. Mary Ukpo, onye Archdeacon Ukpo Archdeaconry na Vicar nke ụlọ ụka ahụ yọrọ ndị otu Chineke ka ha kpesie ekpere ike ma nwee olileanya na onye nzọpụta anyị bụ Jizọs Kraist, onye nke zọpụtagoro ha. Na St. Joseph's Cathedral Aguleri, onye Chancellor nke Aguleri Diocese, Reverend Father Innocent Achọegbunike, ka ọ na-aka ụka gwara ndị otu Chineke na ihe kachasị mkpa na ndụ onye ọbụla bụ ịma Chineke na inwe obi aṅụrị na ọhụrụ afọ ọhụrụ. Onye Archdeacon Nọfịa Archdeaconry na Vicar nke St. Michael's and All Angels Anglican Church Nọfịa, Venerable Dr. Onyinechukwu Ilione, nyere ndị ụlọ ụka ahụ olileanya dịka ọ na-ekwu okwu n'isiokwu ha bụ afọ 2025, afọ m ga-enwere onwe m.